gee ntị na ọnwa ife mmụọ na-ekwu. Mmụọ si n'Igbo ịdị na-achọ Biafra bụ onye ọkụ na-agbabie ọnọdụ na-achụ oke. Ọkụ ịdị na-agba n'ụlọ ị na-achụ oke. Igbo enwero mmụọ a na-achọ kọntrị fa. Onye na-enwelo mmụọ bụ onye na-enwelo mmụọ. Onye ọbụla ya eje chibagodu mmụọ ya na bie. Ma ọ bụ na ọnwa ife anyị aghọtaba, ma ọ bụ na anyị ebido ịghọta anything as a society. No be Soludo them be Biafran leaders. Person wey carry a great state, legendary state, and people, because state na geopolitical mapping. Carry a legendary people, ndị dị wild, ndị dị great, ndị dị entrepreneurial, oro facing a na-akọzi nonsense. Ka ọ na ọ bụla ndị aka ogoli ebunyesi egbe kịta bụ Biafran soldiers. Some of them are even getting involved in cultism. If you've been following Niger comparison, you might have seen what happened in Nnewi and Oraifite. Onye na-enwelo mmụọ bụ onye na-enwelo mmụọ, and association of ndị na-enwelo mmụọ na-afụju anya. Mmụọ si na a na-esi n'ụlọ wee malụ mmapụba n'ama.